ajụjụ gị amaka. Ana m otu ụbọchị ịmago na abụ m onye na ihe asụsụ Igbo na-amasị kemgbe ụwa. Ma ide ede ma esu ya asụ ihe ọbụla gbasara asụsụ Igbo na omenala Igbo na ọ kachasị asụsụ Igbo. Mgbe na-achọ nwa okwukwe site na asụsụ Igbo dịbara nwa anwụ na be anyị. Maka na-asụ asụsụ ndụpụta ndị ọzọ. Agụrụ m akwụkwọ na obodo Ọstrịa na-arụ ọrụ kịta na Germany. Gụchaa akwụkwọ mee ihe na-arụ ezigbo achịrịcha gbara m ịgụ asụ ha. Lecha m ule nọ n'ime ya. Site na be anyị nọta na be anyị na-ahụ ebe a na-asụrụ ụmụaka ka na-etokwa eto ma ụmụaka ka mụrụ taa na-asụkwara ha oyibo. Na-ewute m soro na-asị na eziokwu na gọọmenti anaghị emecha mgba na ihe gbasara ịkwalite asụsụ Igbo mana a ga-echewacha gọọmenti na onye ọbụla nwere ike eme aka ịghọta ka mma ka m ga-esi wee tinye aka ụlọ siri wee tinye aka na ya dịka onye asụ ihe gbasara Igbo na amasị ka nsị wee bido ya ọkụzie ndị tinye aka na ya kwụzie ya Ekeremgba Akpuche. Ezigbo ajụ ka ejokwa mago na mgbe gboo mgbe a na-agba mgba gbaa aka anụ ahụ ijikwa onye siri ike. Kịtazi achọrọ m ka anyị werezie ihe ahụhụ a na-emebu na mgbe gboo dịka ihe ọkpụkpọ aka na ihe anụ ahụ tinyezie ya n'uche ụzọ Ekeremgba nke ọkpụkpọ aka ọzọ nke uche n'ọnụ uche a ka ga-eji wee chepụta ihe miri emi uche na-aghọ nkọ chepụta ihe ga-eji wee mee ka obodo anyị dị mma. Ọtụtụ nsogbu nọ n'obodo anyị dịka ndị na mgbe gboo ndị na-agba mgbe a na-agba mgbe a na-esiwanye ike a na-akpọ akpọ ka agba ozi nke uche a na-esiwanye ike na-akpọ akpọ na-adịkwu nkụ na-aga ya anyị enweghị ike ichepụta iche mmiri emi iche nọ n'asụsụ nke anyị amamihe nọ n'ime nke anyị echepụta ihe ndị anyị were na-eme ihe n'obodo anyị ọta ọwụzi nke ewere oyibo maka iburu ihe nọ n'obodo ndị ọzọ bute na obodo ahụ ọ ga-aga mana iwere nke nọ na be anyị chepụta iche mmiri emi na be anyị werezie ya nwekwa ihe ike ịrụ ọrụ na be anyị ọzọkwa bụ dịka ibe ya bụ na ọ ga-akakwa mma na ọwụwụ ụmụaka anyị ka inyere atụmatụ anyị ghọtara ka ha nwee ike ị na-eche echiche miri emi n'ihi na ha bụ ọganihu na ọdịnihu obodo ọbụla eme nji kpọọ ya Ekeremgba ya bụ mgbe ha na-agba Akpuche. Ndụmọdụ m ga-enye ha bụ na ha marakwa na ihe a nwere njirimara anyị na onye ọbụla njirimara ya nwere onye ahụ dịka onye nwụrụ anwụ na ihe eji wee mara anyị kachasị ewu asụsụ Igbo. Dịka mụnwa kịta na-agwa gị na ebe m nọ n'obodo ebe m nọ ihe m ji wepụta ihe dịkwa ichere ihe m na-eme bụ na m ji asụ Igbo wee kpọrọ ihe na-emepụtakwa ya bụ na ndị ọbụla na-azụ ụmụaka ma ndị nne na nna ma ndị nkụzi ka ha were ya kpọrọ ihe ime ka ụmụaka ghara ịbụ ụmụaka ga-esere n'elu ọ dịzikwa ụmụaka osere n'elu ebe ọbụla gara oyibo ka na ebe ọbụla gara oyibo ka anyị nwa na onwe anyị ejiri Igbo zụọ na ezinụlọ anyị mgbe m na-eto ọwụ Igbo ka eji zụọ m ọ pụtara na ndị ejiri oyibo zụọ ka mara ihe karịa mụnwa mgbe anyị nọ na ogo sekọndịrị na-agụ akwụkwọ na-enwe ndị na-asụrụ oyibo na be ha abịakwa ka anyị na-alụ ule anyị na-akakwa ha mma mana ndị a na-asụ asịrị na ndị ama akwụkwọ mana ebe ule ha na-azụ anyị nwa nọrọ n'ihu ya bụ na mmadụ na-asụ oyibo abụtaghị na onye ama ihe na onye ama akwụkwọ karịa ndị ọzọ okwu amamihe a anyị kwuru n'Igbo ka ekwukwara n'oyibo ya bụ ọ ka dị mma na onye ahụ sụrụ ya na asụsụ be ya chepụta ya na asụsụ ibe ya omie emie ịghọta baa ya n'ime mmụọ ya bụ na ndị ọbụla na-akụziri ụmụaka ma nne na nna ha kwụsịrị ihe ha na-eme anyị na a na-awụ anyị n'ala gasị ụda kwuo ya ha na-awụ anyị n'ala ha kwụsị ihe nke ndị na-asụ a ga-amụkwa asụ ọzọkwa ịghọta ọsụ Igbo dịkwa mma ka ụmụ nwaanyị ka a marakwa ya mana ọ ka mma ka ụmụaka jiri nke eji mara ya bụ nke anyị a na-asụ ya na-asụsi ya ike ndị nkụzi na-akụzisi ya ike ndị na nna na-akụzisi ya ike ndị gọọmenti kwetinyekwa aka mee iwu ga-enye aka ka e nwee ike ị na-akwalite ya ọ kachasị na-akwụ ndị nkụzi ezigbo ụgwọ ndị nkụzi ọbụla na-akụzi asụsụ Igbo si na-enye ha ezigbo ego ụfọdụ na-asị na enwe ebe eji asụ Igbo mana ọ bụrụ na gọọmenti tinye ego na-asụ Igbo ọ dị ka kịta na m na-akụzi Igbo na gọọmenti
onwe ike ọnwa wee binye m agbaragba ego nye gị ụlọ ebe ị ga-ebinye gị ụgbọala ebe ị gara agba ị ga-ahụ na onye ọbụla ịbụ na onye Awụsa na onye nwere ike ịbụ na onye China nwere bata n'ala Igbo bịa mụọ Igbo mana anyị nwere ndị Igbo anyị n'aka mụọ China maka ha sị na enwe ebe eji aga eji enweta ọrụ eji enweta ego ya bụ na etinyekwa ya ego mee ya ka ọ gbaa ọkpụrụkpụ mee ya ka ihe dị n'ime ya na ndị mmadụ ga-etinye uchu na ya ịghọta ya ka ọ maka ndị gọọmenti ka ha tinyekwa uchu kwadosi asụsụ Igbo ike ka ihe a bụ nke anyị na ndị na-asụ Igbo ehika ọ dịrị ka anyị na-ahapụ ka asụ anyị n'ala ala ya bụ na ọ dị mma ka onye ọbụla tinye aka na nka ndewo